What God told me, if I did not forgive Ebuka Obi and help him in spiritual battle, he would die like TV Joshua. Tell him and say, if he say he does not need my help, let him come out and say it. You know, last year I said I will not help him to fight. Remember that time? Let him fight alone. Let us see. Let him fight one. Let us see. Say, I've been fighting. He came out and claimed that the one fighting okay. I say, I'm going to leave him. Okay, you're looking cry. You don't know that he's fading away. Problem that he's coming to Zion. No, you're not going to feel stop and only God. No, as I'm talking now. Because I have a friend Most High. You look at the prophet of the Most High God, they call him fake. The grace? Can you prove it? Ebuka, can you come on the street and put date and venue? Let us prove who is a prophet of God. Let us perform it. And my miracle started from the street. Not be inside church. On the street, I can perform it today, tomorrow, next tomorrow. Anytime you call me. That's why I don't want to live one kind of life tomorrow. Yeah, I want to invent it. I myself like this, I can carry speaker now to go and preach. But Ebuka can do it. You want people they like be God, they go there crap for other side and crap. These are showbiz. You forget that I'm a king in the movie industry. If I want people to come out and say, I know what I will do, people will get that. But you don't want to do that. This is a different thing. I don't bring showbiz into Christianity. You bring gangsterism into Christianity. When you go defend, what are you defending? Even Jesus Christ said, Peter, when they cut somebody, he said, Peter, keep your sword. This is spirituality. Now I'm up and I know how to defend. I consider $100 on and channel and what again. The face your destiny. One angel of destruction in your life. Each of the solution, no solution for your life. Look at this one. Make a video, call my name again. I will not reply that video, but I will give you date and time to see what will happen to you. Bondamanje mone kene mu bosente tata biko. Yeah, video anu anchi me ikwu gbasa this video. This man no meleba anu obia na ikwu gbasa lo Evergelist Ebuka Obi we na akọ. I've come to notice that now Oyobuna na shine with this prophet name Evergelist Ebuka Obi. Oye nkechi grow page ya obia na ekwu okwu. But the thing is that the funny part of it is that now how they check the repercussion of ihe ha na-ekwu. I always use Ijele as an example. Ijele pụta mgbe ahụ grow page ya wee hapụ ọnya aka wee na-ekwu some things ọ na-ekwesịghị ike ikwu, na-ekwu a lot of things ọ na-ekwesịghị ikwu. We na-threaten the life of ndị mmadụ, na-threaten the life of ndị mmadụ mgbe a na-eji ya Ijele si gị. Now this man apụtakwa nke ya now. He has started voicing out his own na-ekwukwe nke ya. My nji because now as now freedom of speech but freedom after speech is now the problem. Biko nna yi obu biko onye ọbụla na-akpọ unu usi na-threaten the life of ndị mmadụ, maybe na-ekwu okwu gbasara ya ahụ ewu online just because you want to grow your page. Before ikwu okwu dịka ta ilege ọnụ abịkta eze gị ọnụ amamoto esi ekwu dị tin n'Igbo. But ama m na ọtụtụ ndị mmadụ ghọtara ihe na-ekwu. Ịma nọkata ịgbaghe kamera online ịbịa na-ekwu okwu gbasara mmadụ, na-threaten the life of mmadụ. I pity you because ịmaghị ihe na-eme onwe gị, ịma the kind of thing ị na-eme onwe gị. Ọ bụ na abịa for this man now. This man did this video. Owolekwe relative ya ma ụmụnne ya ma friends ya now bịa na caution ya. Usi ya emezini ya n'ọdụlọ mma ma uyi ya ma ụmụ ya. Nobody want to talk about this video. Then mgbe aka ga-akpaluzi this man now, maybe ọ bụ na owote shi mee ya arrest now, abịasịwa Evergelist Ebuka Obi that na a Christian couple, you don't know that you're a prophet, you don't know this and that you should practice what you preach, blah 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 blah. Agaji wee ime ya na forgive ndị church si ya, ndị church asịrị ya. Mgbe ahụ una that na there is forgiveness. But mgbe mmadụ ga-emeghe kamera ya na-atanishi the image of people, na-atanishi the image of men of God, nobody will come out to caution them. Nobody will come out to tell them that na ihu na-eme n'ọdụ ọkwa mma, ihu na-eme n'ọdụ ọkwa mma. Like I said, Ijele is a very good example and also a very bad example also. Ọ bụ na ịghọtara ihe mmiri ga-achị ya ọfụma. Mgbe Ijele bịara nke ya, a lot of things are happening. People are good in supporting evil.
and now support Onekwu threaten the life of innocent souls. Accuse so many people here na-emelo. Where is Ijelo today? Where is Ijelo today? Like I said, freedom of speech, but freedom after speech is what we cannot guarantee you. Otu this man's way na-ekwu nke ya now. Aka kpalia oya sikwana that na Evangelist Ebuka Obi ada practice ya ọ preach. Ọ nọkwala ọwịa kịta unu na-achị ya. Ọ nọkwala ọwịa unu na-achị ya. O wekwa echi igwe okwu na ya kwụsa ihe ọ na-eme. O wekwa echi isi ya nna ihe na-eme adịlọ mma. Kịta ọ na ha ekwu ihe ọbụla ọ feel like n'ochi ikwu. Then coming to Ebonyi Son. Ebonyi Son, gị na JPAC bụ ofu ihe. Because you na like you nchobu downfall of Zion Ministry and downfall of Evangelist Ebuka Obi. I remember when you did your voice record Moliki out, because I check me in your page, in a share all the people that is talking about Evangelist Ebuka Obi, in the man, in a share on your wall. But your voice record be leak out. You were saying something about Niga plan where to say that na Evangelist Ebuka Obi Megan made one girl one abortion or something like that. That's na imeya. That's no geyegi ezbote view. No way you make or have yegi $50,000. That's need the view. You need you grow your page. Now, you people are just after money. You people don't care about someone's image you natanishi. We just gather at this group on WhatsApp, we call and no cause we plan against people. Then you people will now come out and say rubbish about Oya without any proof. Without any proof. Ebonyi Son, akaga akpaloge. And the mboga akpaloge mama. And the emegi. Obuna akapaloge sekwana na akpaloge. Because again na JPAC na-ebuko n'ofu akpa. Ọ na-abụ sometimes una na-share nonsense things na wall just na-ekiri unu. Aka ga-akpalụ gị one day. And mgbe aka ga-akpalụ gị wa kpalụ JPAC na this man na-ekwu this thing. Ọ ya sịkwana like nna ha echi aka warning hapụ na Evangelist Ebuka Obi aka ka ọwụọ mmiri tọgbalụ n'iko o nweghị ihe ọjọọ mere unu. Owe mgbe o ji wee dobie omeji unu. Mgbe ji nalụ unu wayo n'ike onweghị mgbe ji wee mee unu ihe ọjọọ mana mama you may insist that nu ga-emekata this man unu ga-ekwukata okwu ọjọọ n'isi this man. I don't know why you people want the downfall of this innocent man. Can't you see the good thing this man is doing for Igbos? Not only for Igbos. Can't you see the good thing on the emelundi mmadụ? Do you think that na ihe on emelundi mmadụ you have not even done 1/4 of it? Happen this man aka ka o zuru n'ike. Ọ gwụkwana m kọla m n'ọnụ. Like I said, onye mala asụ ya so n'ikwe, emala asụ eso n'ana. Ọkụkọ ntị ike eso ijiji ntị ike na-eso ozu ana n'iyi. Ntị si na ya ada n'iyi mbọsị a ga-ebere isi ebepụkwa ya bụ ntị. Ọ bụ m kọla m n'ọnụ. Ya gaziere unu. Biko echefukwana subscribe on this channel. Comment like ya ma share this post. Daalụ.